Dịka onye Igbo ị bụ, ị mụọ nwa, ị kụziri nwa gị asụsụ Igbo, ya dokwa gị anya na nwa na-enye ya ezigbo ọzụzụ na nwa gị bụkwa otu. Uche gị dịkwa ya. O nwere ike ọ bụrụ na nwa gị nwere ọzụzụ, ee, na ọ hụ ndị mmadụ na ọ na-ekele ha ọfụma, na ọ na-erube isi, na ọ na-eme nke a na nke ọzọ, mana ka m mee ya ka o doo gị anya, ọ bụrụ na nwa gị ahụ amaghị ka esi asụ asụsụ Igbo, nwa na-enye ya ezi ọzụzụ na nwa gị ha abụọ bụgọrọ otu ihe. Uche gị dịkwa ya. Ekwesịghị ịgwa ihe niile agwa, ị kwesịrị ịma ihe niile a. Ọ bụ ihe dị njọ na onye Igbo amaghị ka esi asụ Igbo. Okwu a bụ okwu a na-agwa unu kwa mgbe kwa mgbe, sị unu na unu kụziwara ụmụazị unu Igbo, mana ụfọdụ n'ime unu ka gbakwara nkịtị na-emekwa ka unu si eme. Ihe dị gị mma sị gị mee, ọ nwa gị. Mana otu ihe m chọrọ ime ka ị mara bụ, nwa gị na-asụ bekee, sị ya abịala m nso, mana apụkwa m iwe. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.